Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Otu pati ADC higharịala ụbọchị ha ga-enwe nnyocha ndị chọrọ ịzọ ọkwa onyeisiala n'ihi enweghị nkwekọrịta dị n'etiti Atiku, Amechi na Hayatuddin ka e nwee naanị otu onye ha niile kwekọrịtara ịkwado. N'ihi dọgadoga ahụ, nnyocha ahụ ga-ehi odo na Wenesde izu a. Aka chịbụrụ steeti Kano Sinetọ Rabiu Kwankwaso ekwuola ugbu a n'eze warawa na enwere nkwekọrịta dị n'etiti ya na Peter Obi ọ bụrụ osote onyeisiala n'oge ntụliaka elu ọkwa onyeisiala afọ 2027. Pati PDP nke Turaki nọ n'isi ya ehiwela nnyocha onye ga-eji aha pati ahụ zọkwa onyeisiala n'ime afọ 2027 ga-echebu Tuzdee iji nyocha naanị otu onye, Goodluck Jonathan, dịka onye ga-eji aha pati ahụ zọkwa onyeisiala. Ọtụtụ ndị isi okpukpo aha ha na-ede ude n'ime pati APC ka pati ahụ na-enyeghị akwụkwọ ikikere ịzọkwa sineti na nke ụlọ omeiwu nnọchiteanya etiti ndị gụnyere Ben Bruce na Cubana Chief Priest. Ụlọ ikpe nọrọ taa chabụ ikpe ka a nara nasa El-Rufai n'aka ebe na ọnụ ego ruru $100 bụkwa otu ọnụ ego onye ga-ana ya n'ebe ga-akwụ ma gwa ya na ọ ga na-abịa n'ụlọ ọrụ DSS kwa Fraịde ikpeazụ ọbụla n'ọnwa ma ọ kụọ elekere 10 nke ụtụtụ. Otu n'ime ndị nkụzi ahụ ndị omekome tọrọ n'ụlọ akwụkwọ steeti Ọyọ n'izu gara aga, Michael Oyedokon, ka ndị omekome ahụ gbuola ugbu a. N'ihi mwakpo ahụ, ndị nkụzi n'ime steeti Ọyọ emeela njegharị iwe taa ma gbachie ụlọ akwụkwọ niile dị n'Ọgbọmọshọ nke steeti Ọyọ. Ọgwụ bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.